Ekenekwa m Igbo ndị ọma na-ege m ntị biko tupu anyị aga n'ihu na this video and this small discussion nchọ ka anyị nwee biko nenenu this video. Wait, so did you know that 95% of the Fulanis that you are seeing in your village, we always used to pay your traditional rulers before we landed into your village? But some of you guys don't know anything about it. But seriously, any Fulani that you can see in your village, or any Fulani that can spend like 1 to 3 or 5 months in your village, I see it to go, they used to pay your traditional rulers. So we used to pay them money before they would allow us to stay like 1 to 3 months in their places. But if like we just pass, they will not collect them. But if we come and spend like 3 to 4 months, we must pay them. So I know some of you guys don't know about it. So we used to pay your traditional rulers. Serious about. I see so many people are saying we are going around with in the bushes that we did not own. Which I say we used to pay for it. Ask your traditional rulers. I swear we used to pay them. Even we spend like 1 to 2 to 3 months, we'll go and find them. We'll give them money to collect. Before we will stay. So stop saying we are going around with our cows in your bushes and we're not giving you guys anything, which it is wrong. We are paying. I say, Zan. Now, gezia na ntị ka m kụzie ihe m chọrọ ikwu na this video afọ m na unu na-esi gị mana gezia ntị na aka na-aghọta ihe na-aga nụ ka unu wele ntị unu wee nụrụ because na for onye Fulani na-achị efe pụta ikwu this kind of statement which means na gịnị me n'aka enwe abana n'ime ihe a na-eme na ana Igbo anyị because anyị na-asị gị wepụ aka enwe n'ofe tupu ọ ga aka mmadụ because na it is never a coincidence na ndị anụnwa na-akpaghali within ebe ha na-kwesịrị ịba na-eme ha na-kwesịrị ịba and nobody is being held accountable for it. Enwebeghị any eastern governor pụta n'ụwa na Nigeria na ana Igbo anyị pụta sị na ka ndị a nwee boundary ha mehiri na ha eme destroy ya ana niile ha destroy ya ohi niile mmadụ ka n'ọfịa. Onwero eastern governor ọbụla ya pụtasị na duo ndị anụnwa kpọọ leaders ha sị ha na gwa ndị bụ nsị ha na ndị anụnwa na-achị efi anụnwa na ebe ndị ha ya ha na-aga just because na gịnị unu analiga aka azụ because even ma onye isi ya na-ayị nke chibula achị sị gịnị na Nigeria all the whole bushes in Nigeria belong to ndị Fulani. Mana n'ezie kita ka onye Fulani bịa mee video kwụ ọtọ bịa na-akọwa sị na gịnị me na before ha banye na ha na-akwụ ụgwọ n'ife onye Fulani ọbụla nọ na village gị 1 month 2 months 3 months 4 months 5 months 6 months na-akpaghalị n'ime ọhịa that they have paid na ha kwụrụ ụgwọ maka ya na ha kwụrụ gịnị ezigbote ụgwọ maka ya mana ọ bụrụ na ihe dịka na ha na-agafe na onwere onye ya sị ha kacham mana as long as na ha bịa gwe na ha na-akwụ ụgwọ na achọrọ m ka iwele ozi anụnwa like I always say ịtụfu onye ziri ozi ịtụfukwa na ozi nziri ezi because na gịnị me na ozi nziri ezi na-adị na-abụ eziokwu maka inyomi ya anya n'ime. A lot of people may not see this video mana the reason ji wee weta ebe a ma gịnị ka o wee baa ndị Igbo ime ka o wee baa ndị ha wegotala isi na ana Igbo ime ka ha malịsị na gịnị mena ọ ndị na-achị anyị na-egbuzi anyị ka ọ bụ ndị a na-achị na-egbu anyị. This is the question you begin to ask yourself. Ọ ndị na-achị anyị na-egbu anyị na-ele anyị kọbọ ka ọ bụ ndị a na-achị na-egbu because na mgbe ibinitele ebe ya afụ na ndị anụnwa m ihe ha na-eme bụ mgbe ibinitele bịa sịgba onye Fulani nna ịbazina imezina nke imezina nke a na-anụsa gị ọgụ ka ndị nwe right a na-anụsa gị ọgụ ka ndị nwe gị a na-anụsa gị ọgụ ka ya sị na inweghị right i defend your property. Ihe ejigodo ihe maka ihe na-eme n'ugwu Awụsa compare ihe na-eme na ana Igbo anyị. Onwe video dị n'ịntanetị ebe ndị amị na-agba ndị ugwu mmiri imago ndị ugwu gbagide gidigidi gbagide daa one elderly man wee daa ha gbakwa ya egbe ha wee jeje kunitie elderly man daa ha jeje kunite the man then o nwere ihe ha mere amam ihe sele okwu agbake mgbe a na-eme protest anụnwa embroidered government agbake ya egbe wee gbuo obele nwa Nazaria. Ndị amị have to release a statement concerning that small boy nwụrụ.
mgbolo one ka ndị amị release go statement na ihe mere na Igbo anyị mgbolo one ka ndị ọchịchị release go statement na ihe mere na Igbo anyị ọ bụrụ na Igbo anyị ka enwetara this Russian flag ahụ na-ewu mgbe ahụ by now nwere onye ya na-alahụ ụra na be onye ọbụla ya gbapụgo mana na ka the news si wee daa ya ma onye nwa na-ejide na-akwụ ya na-akwa the Russian flag nwere onye afọ ma ndị nwa na-asị na-ejidecha jide n'ugwu Hausa how many arrests ka ha mee mgbe ahụ ndị ada abụọ ejeje drag ya rọba granite oil na moto ndị polisi ọ bụrụ na Igbo ọ naghị ha agbakede abụọ ya egbe ndị niile ejide jelosha onwele onye so no unknown gọọmenti mana ibole ihe mee na Igbo anyị atag ya chụọ ofu afọ abụọ ka ọ wee daa ụda na ntị mana na vidiyo onye Fulani kala obi wee mee na Igbo anyị regarding ihe na-eme na Igbo anyị regarding ka ha si aba n'ime ọhịa. Nobody has come out to dispute that video. Onwebe any traditional ruler nọ na Igbo anyị pụtago dispute ya sị na asị ka this young man na-asị. The video has been there flying up and down, flying the whole social media, flying everywhere. Enwebeghị onye pụta asị na na this young man na-atụ asị no asị na ha just na-agbakpọ ndị mmadụ o ji gwa gị na gịnị mee something is wrong somewhere. The young man kwuru okwu may not be 100% right o but ị na-anya n'ime ihe o kwuru ị amasị na in the midst of this thing this young man okwu there's a truth hidden somewhere that some people are hiding from the indigenous of ndị ha na-achị. Ya na-ajụzi onwe gị sị gị na ndị amị a na-akpụdata na Igbo anyị ndị polisi a na-ekpụdata na Igbo anyị ha dị iche to the Nigerian police na-adị na-anọ n'ugwu Hausa ha dị iche na Nigerian police na-anọ na Lagos ha na-adị iche na the Nigerian Army Forces na-anọ na mgbago mba ọzọ mana once emegidegara ihe kpụdataba ndị mmadụ from Asaba Enugu na-ekpụdata ha na-agbadata Anambra Abia Imo they became a different ball game altogether. They are always ready to igbu onye ọbụla that stand their way. Mana ha jee n'ugwu Hausa they will do another different thing. Ha alụ ọlụ ha ka mmadụ si alụ ọlụ lụcha ọlụ ha abaa n'ụlọ. Ị na-ajụzi onwe gị sị na anyị aka bụzikwa ofu. Because after this video a lot of thoughts came to my mind and wee sị gịnị ka m mekene video anụ ka mmanụ nwere onye ọzọ na-eshie the same idea na-eshie n'isi ba nwere onye ọzọ some things na-agbagha n'ime obi m because na ese ka ịkpagharịba n'ime ọhịa niile nọ na Igbo anyị ọ bụrụ there is no way out towards these people but you cannot do anything about it because na gịnị mee na ha akwụọ n'ụgwọ to the relevant authorities gwa ha na ha na-aga ebe dị otu anụnwa nna si chụba ha si mee gịnị si chekwaba ha ihe ọbụla a na-eme n'ụwa ebe na aka azụ ba n'ime ya that thing is time to stay because na Abacha make one statement ọ sị na ọ bụrụ na terrorism ya nọ 24 hours in a country that the government knows about it. Tinye bụ okwu n'uche gị ka ịma na ya ghọtakwa ihe na-ekwu n'ụbọchị nke taata ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị.